Ụmụnne m na ụmụnna m ele otu ọnụ ụrụ na nwekwarechi ọnwa nnọ nụ nwaanyị mba nnọ awụchashiala nụ mo eye ụmụnne m ele ụmụ nwaanyị ibe m bịakete ụmụ nwaanyị ibe m ụmụ nwaanyị ibe m my gender gbontemena bịakete n'ihi na onye ishi rala ahụ ụdara o zụtara n'ụkwụ onye ishi rala ahụ ụdara o zụtara n'ụkwụ ka ya gwụla o nwere ihe wụ just one time opportunity ka ị nwere ịgara agbụrụ ya gị luzole forever and ever. Anụ m otu nwanne ya nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nnọ mza ya sị m na m were delekwu n'ugbo ene gbotowara ya mba ụwa na ya efelụọla ya achọghị ihe fail again na ya regret ala na o nwere ihe mere na ugbo ene ya regretara a sịkwa nnọọ na a na-rewind the hand of time na ya gara eme ya na ugbo ka ya maara na inwe mmadụ dị iche inwe ego na ọ dị iche ya gara n'ihu sị m na ya alụọla nwaanyị na ya matara nwunye mgbe na-enweghị ihe nwere na-enweghị ya wụ enweghị ya pụtara na ya ka na-akụ akụ na-awagharị awagharị na-achọ ụzọ ya mmiri pụ ya pụ anwụ pụ ya pụ okochi pụ ya mapụ na-achọ ụzọ ya daka gara n'aka nwaanyị ya lụrụ taa wuo nwunye ya hụ ya ji ịhụnanya na ọ nwunye muvuru make the first move gbaa ya enyi ya elegesị nwata nwaanyị kelene hụrụ ya ọwụ moto ka ya bu ọwụ ha ego ka ya nwere enweghị pefim na-eshi ndụ ndụ na-eshi ushi ọnwa ya gbara kama ya eshiga kpamkpọrọ ọhịa ya eshiga mkpanwụ eshiga hụ nnọọ ka onye na-achụ ewi na otu eshiga n'ime ahụhụ ụwa this lady ahụ ya ji ịhụnanya nabata ya sacha ya clean ya up sacha ya clean ya up ya bịa lụọ ya hụ ya n'anya sị na ya ga-eji obi ya niile ndụ ya niile hụ this lady n'anya o pakeji ya ọfụma n'ihi na o si n'obi ndị nna ya nwere ego nna ya wụ onye a na-asọpụrụ asọpụrụ o pakeji ya ọfụma ya bịa lụọ ya ya na ya bụ alakpuru nwaanyị mba nnọ mza ya na ya bụ ebie otu afọ bịa afọ abụọ bịa afọ atọ bịa anọ bịa afọ asatọ ọtụbedị ime ma ọ fọzikwa ịmụ amụ ha aga ụlọ ọgwụ dọkịta sị na o nwere ime o tere mebiri ihe dị ike n'ime ndụ ya n'ụwa dị ha aware of it ya si ya dị aware ka ha lụtara ya jụwa ya sị na mgbe ọ makwa na o nwere ihe dị otu ahụ o mere mebiri ihe na-elekwado ihe o ji ha na-agbagharịga n'ụlọ ọgwụ ọ sị ya na ya chọrọ ịma ma enwere ote changes na ọ na-awụ ụfọdụ ihe n'ọdụ na ọwa organs na ụfọdụ ihe n'ọdụ rutewe mee rụka ọrụ arịala rụtụ nwa na ya ga-ele ma enwere chances ma enwere ọgwụ ya ga-eme ma enwe ihe a ga-asị ya mee ya nakwata nwunye ụmụnne ekpetekpe ire ụmụnne niile ekpetekpe ire ya na ya gara ga lụọ onye toro ya na ya gara ga lụọ ke ya gara mee ka ọzọ na ya lụọ nwaanyị ọzọ nakwa ya mana ya wụ okpolu na ndị na-agwa ya destin na ọwụ ụmụnne nna ya n'ihi na ihe nna ya mụrụ naanị ya mana nwoke mana nwaanyị ọ naanị ya ka nna ya mụrụ na eji ha na ha eji ha ego ma ọ bụrụ ma ịnakwete mmadụ ịnakwete nwanne ya gwa ya okwu ọma okwu ga-abara ya uru na enwe ihe dịka obi ọjọọ ma ọ wụ ịdawa nwanne ya anya dagbue ma ọ wụ ime ka nwanne ya nwụọ ka inwe were ihe ruru ya na ụdịrị echiche ahụ anụ na eji nna mụrụ ya na ihe ya wụ na ọ wụ okpolu naanị ya mana nwoke ka na mana nwaanyị na ọ naanị ya ka nna ya mụrụ mana ụmụnne nna ya enweghị onye na-enye ya advice na-agaghị abara ya uru na ya enwere ala kara na nna ya nwere ala kara ụmụnne mana enwebeghị any one of them rara ala ya anya not even one piece
na erubeghị 20 years mgbe ụmụnne nna ya 3 of them na-enye nsogbu na ya ga-alụ nwa ya ga-alụ nwa ka ama nna ya hapụ isi na-enwe mgbe ha dagburu n'anya ka ya nwụọ ka ha ekere ala nna ya na ya ka ha nwe ala nna ya na ha kwadoghị mgbe niile a na-asị ga-alụ nwa ga-alụ mgbe ya kpọlatara nwunye ya n'ugboene ha hụrụ na ọ dị very obvious na o toro ya ke papa ya toro direct akpụwe jụọ sọwara na agba na ha enweghị ego na ha nwere ịhụnanya na-enwe onye na-ahụ ihe ọjọọ ihe ga-emebi ihe kpuwe ọnụ na famili ya na this lady ọ gara aga kporo na ọkwa ọ dị awe na ya na ya bụ awụghị ọgbọ ya si ya dị awe na ọ maka ego nwa ya sị nsogbu anọ nkụ na ihe ga-adịcha mma mgbe ha bịara gwa ya nụ ya ga n'ihu lụọ this lady ya na ya bụ ebiga ebie 8 years n'ime 8 years ahụ na ọwụghị obere ihe ha na ya n'olu na nwanne mpa ya kele ugbo na-emecha nwetara nwaanyị kpọta nwatakịrị nwara mma ma obere nwa young girl si na isi anya ọcha na okpuri na ya elekwe ọgbọ ya lụrụ ka o nwee ike mụọ nwa ka aha nna ya hapụ ifu na ọwụ ihe ka ọnkụl ya ka o bu n'isi obi n'isi o kweghị ha ekweghị ya na-asị ọnkụl ọ hapụkwanụ na Chineke na-enye nwa na ọ na the 8th year ka nwunye tụrụ ime by the special grace of God nwunye atụrụ ime mụọ nwa nwaanyị nụtara ọ mụrụ tetọm ọmụọ ha ọzọ after 3 years even though na ha traiga ozugbo ahụ ọ mụrụ nwa ha pịakọpadekwe ka nwa ike tọpadekwe ogodo na oke ejigodo ọnwa 5 to no problem ha ekputekpe na still ọbịahụ again till after 3 years na ya nọrọ onwe enwere a young girl na-abịa n'ụlọ ha azachachiri ha ụlọ emere ha ihe niile na that lady na nwunye ya mara story this girl ọfụma ya amaghị ya nwoke ọkọta ya pụọrọ onwe na nwunye onye na-akọrọ ya ihe gbasara story this young girl na the girl na ọ dị only 19 years mgbe ọ na-abịa na-ehichara ha ụlọ eshiri ha na enweghị ọ na-emefu na nwatakịrị na ọwa agụ na-egozi nwunye na-agwa ya na nwa na onweghị nne onweghị nna in fact nne ya nọ nna ya nọ nna ya kwanụ ka nne ya mụrụ then onye ọ ga-akpọ iwu asị na onye na mgbe na ọ relative dị only relative ya ma na ọwụ nwanne papa ya mana nwanne papa ya nọ na village somebody abịa kporo ya asị nwa boy na-akpa ya agwa ọjọọ from ịdịrị ya inwere ya obi ebere nwata nwaanyị nọ na nwunye bịarụwa na mma ọ bịa kpọlatawa mgbe pressure bịara dị too much ya lụọ nwa ya nwunye ya eji aka ya rịọ this girl ka di ya bịa lụọ ya a second wife ka ọ bata the young girl jụrụ ajụ after ya rịọ ya nwunye ya rịọ ya hụrụ ihe ya na nwunye ya gbara before this girl ekwere ha agaghị ụlọ ha ya jụọ nwunye sọ dị sure na ihe ọ chọrọ ya si yes na ọhịa ya chọrọ nọsụ na ọ dị sure ya si yes na ọhịa ya chọrọ nwaanyị mba nnọọ mza na-agwa m na nwunye ya nwere another personality nọ ya n'ime ya ma ọ ya ka nwaanyị kpọrọ ha gaa ụlọ ha ịkpaghara ịkpa gaa hụ nwanne nna ya ọwụ agadi nwoke gwa na abịara alụ nwa na ọ pụta kpụrụ ụmụnna ha ojie prezent onwe n'ochite anya agwa mere ha ihe ya lụọ this girl ha niile lọghachitawa ka ha lụrụ nwaanyị mba na lọghachita nwa anụ ntara pịam ọrụkwadepekwe ime n'afọ ime anụ ntara ọnụ nwunye bido kpawa ya agwa ọjọọ na nwunye ya bido mewe nwa nọ ka ọwọwụhụ human being nwunye bido dee rules na ya nọkọtaghịkwala this girl again na ọ na-awụ ya gawa ịhụ this girl na obi na-agbawa ya ebe denwekwara nwatakịrị na rooms arụpụrụ arụrụ onye sekuriti ka nwunye ya achọ onye sekuriti na-eshizi n'ụlọ n'abalị ka ọ na-abịa ọrụ ụkọtụ ya alawa ya ewerezi ụlọ sekuriti house nye this girl ya na-asị ya nga ka nwa ga-ebu afọ ime nwunye si na ya ekwuchana ya gba nkịtị ọ pụta na ọkọtụ nwaanyị ri ime ọ ga-ebu shiri ya kwa nwa ga-agagide oji enwe ka ọ gagidere fenti eburu ya gawa ụlọ ọgwụ doctors na ọ na-edere rest ma ọ wee na ọ ga-emiskarị nwa ya gwa nwunye sọ lụbatara nwa nọ ka eshie ya ọnụ n'ala ọ lụbatara nwa na ịta ya ahụhụ na mgbe ahụ ọ ma na ọ gaghị ewistand ọ gịnị kpatara o jiri ga-akpọbatawa this young girl na ya dị comfortable to otu mkpụrụ nwa nwaanyị ha mụrụ na ote Chineke wetara ike after 8 years nwere ike wetakwara ya nwa nwoke ọzọ after how many years na ọ ya nwere ga-akpọta ya nwa force ya into this girl
na ọ kpọtara nwa ka ọ bịa tawa ya ahụhụ na ya na-eledeli onye na-ata ahụhụ n'ụdị a ya wụhụ ọnụhụ na ụbara ya ga-eledeli ụdịka ahụhụ a nwa na-agabiga ma bịa wụrụ nwa dịra ya ime na nwa nọ dị too young ahụhụ a nwa ataga na ọ kwesịghị ekwesị nwa enweghị nwanne enweghị egwu na nwa ji emere ihe niile mere emere godmother were emere ihe niile na ọ chịtọkpọta o shiri ọnwa bifo okpere ha alụpụta na ọ gịnị ka nwa ga-eji nụrụ n'afọ ime tagbuo onwe na ahụhụ nwa n'afọ ime why na ole mgbe o chenjiri wuo ihe dị ụta nwunye agwawa ya si na ya hapụ gị na ọkwa na ya adịla in love with gị na okwuo na the reason ya eji deweda gị ebe ahụ wụ na ihe na omen building na ọwụ sweat ya na ọwụ ego ka eji enwe ebe a na ọwụ ego na ọwụ ego ya this big house na ọwụ ego ya na as long as feeling ọ na-adịrị ya izi mgbe ọ na-egheripụga ịgagarịa onye ọzọ nwaanyị ọzọ elu bịa wụrụ ya young girl na-ele otu ofil ya ga-efil ya jụọ nwunye na ọ na-eme ka ya amanyere ya amanya na ọkwa ya nwagara kpọta nwatakịrị and e nwere reason eji kpọta nwata kwaka ka ọ bịa mụwanụ nwa na ọ kpọtara ka ọ bịa elewe ya ka enyi ya bụ ga elewe ya na mgbe ahụ ọ ma na ọgịghị didi ọ gịnị mere o ji tiwa ka nwunye si ekwuchaa na ya enwere plan na ya hapụ ya ka plan ya ahụ bịa na mmezu ya na-ele ihe a na-ewute nwa ahụ na-ata ahụhụ ya gakwana ọlụbata mgbe ọ nọ na-abata mgbe niile ọ enweghị fiva ya gwa nwunye si nwa ebe o shi otu adị ka ya eme arenji ebe dis girl ga-anọ ga-edosi ebe ahụ ebe anya ọ na-ele na-adụ ya ogwu n'anya na nwa dị too young ịta ụdịka ahụ ọ taga ebe a nwunye si na ya chịrị ga-edenwe ya ebe ya ga-awụ na ya ntị na ya agawala ọrụ ya ga ebe ahụ gakpuru complete obi abụọ obido ekpete everywhere dị hot ya mere ha ọ na ya rie withdraw that plan finally nwa anọ ntara mụọ nwa nwoke na nwa mba nnọọ nze na ọṅụ ya dị very happy na mhụ nwa nwatakịrị a mụrụ na mhụ nwa nwunye ya mụrụ this girl mụrụ na agbaga eleke n'ụlọ ọgwụ onye ọbụla na-etisi nwa ka eyiele nna ya n'ihi na ya gbapụrụ dimkpa na ya mara ọ mma ya mara ka nwunye ejiri nyopuo hụ beyond enweghị ego ya nwere hụ na ya mara mma nwoke pikiri ya na nwa ya ahụ yigidere ya eshie ya n'ime obiọma kpaa ya nwatakịrị kwanụ because madam adịghị happy ọ bụ chọpụta ọ dịgaghị happy nwatakịrị mụrụ nwa ọhụrụ ya ebido zụwa bido ebuwe zụwara ihe niile every minute ya gaji gị ile nwa mụrụ ọhụrụ gakwana gaga letakwana nwatakịrị sana ya ahụ na ọ gara ha ya onye bịara bịa saa nwatakịrị ahụ nwunye restrict ya na ya nwakwala nwa na nwa nwoke a mụrụ awọkwala that's ọmụmụ nwa a na-amụ nwa awọkwala joy ya ka a na-anapụ ya right ya ka a na-anapụ ya sị nwunye na nwa ọhụrụ batara na the family na nwa ya nwoke na this girl amụghị na nwa nwoke na ọ gịnị ihe with the problem nwunye si agwacha na nwaanyị mba nnọọ nza and nwatakịrị mụrụ nwa dị obedient ihe niile nwunye na-eme ebe ọbụla nwunye si ya nọrọkwa ọwa ebe ọ na-anọ till now because enweghị ebe ọ nwere asị ya nwa bịa lawa enweghị ebe ọ na-ala nwaanyị mmanwụ kpere kpaga ya agwa ọjọọ before ha eshi n'aka ya ọwụ ije di ka eshi pull this girl from that woman ihe a na-eme ọ na-ewute nwaanyị mba nnọọ nza na ya eshi otu eshi lọta by then nwa ọhụrụ a mụrụ nọ 6 months eshi otu eshi lọta ya ga ile ha ebe niile pin nwatakịrị ya hụ ya jụọ nwunye sị ọ gịnị na-eme na ya gara ile dis girl ka ele ya bụ na ọ nọzi ebe a na o nwere ihe mere na gịnị ka ebe ọ nọ nwunye agwa na ya sendịala ya ka ọ lawa village ga nọrọ na village weta nwa ka ọ ga nọrọ n'ụlọ na village ya gwawa nwunye sọkwa mana na village ụlọ ya na village na-arụchabe na erufubeghị ebe ọsọ ụlọ ahụ na village na ya nwa ga-arụ ga-etili ya arụcha ya na ya ga-etigiri 1 naira na ụlọ ahụ na-erufubeghị na ala ebe nwa ahụ ga-anọ ya sị na ụmụnne ya ahụ na-akpa etutere nwaanyị enye nsogbu ụlọ nwaanyị ka ọzọ kpọrọ ya ugwu na-eji anya ahụ ya na ha nye ya otu ọnụ ụlọ na amụtala nwa nwoke a ha fọs ga ka mụọ na akụlatarala ha na ha enye ya otu ọnụ ụlọ enye nwa otu ọnụ ụlọ ya na ha nọrọ ebe ahụ n'ihi na ọ dịghị nwa nwoke ka eji enye gị nsogbu ekwebeghị ya zuru ike na mmadụ eji na ya esi ekuru nwa nwoke akulara ha na ha nyeghị nwanne ha nwoke di ya nsogbu nwa nwoke na ekula na ha ewere otu ọnụ ụlọ nye dị gị isi egwuo ya gbe tem ya mmiri fonu gbawa nwa nwanne ọnkụl ya nwa ya nwoke ka ọ na-awụ ya kpọọ mpa ya enweta ya kpọọ ya sị biko were fonu wegere mpa ya kpọọ ya were fonu wegere mpa ya jụọ ese na nwunye eke nta oloro ya si yes na ọ lọtara na ahụ arụ nwa ahụ mma na nwa abega obebe na ya nyere ya otu ọnụ ụlọ kpọpụta nwa ya nwoke ke na ugbo ya eji fonu ya egbuge na ọrụ m ya ka e werere nye nwa
ka ahụ na-aga ha ngizi na ke cousin brother na ọwa ebe ohiri n'abalị na ọwụ gịnị mere ka ihe o ji gba nkịtị ihe ọma Chineke nyere na-aghala ha chen why maka gịnị ọ sị ya ike agwụ ya na ọ bụrụ na otu a ka ya gwa ihe nwunye kwuru ya nwanne mpa ya gwa ya sị na in that case na ebe ọ rụtala ụlọ ya ejichi n'ike rufuo ya ma ọ fọzie tije ihe ọbụla hụrụ anyị ya ge nwatakịrị aga n'ụlọ di ga nne ga nakwa mana ebe ya nọ ụmụ ya etoshiela na ihe awụghị nwa ya na ihe na ọwụ nwunye ya ka agba ọjọọ ma gịnị agwa ọjọọ ma echiche ọjọọ hapụ na ihe a nọ nwatakịrị a na ọ mara mma bịakwa dị yọng ụfọdụ ụmụ ya toshiri ya ịbịa were nwa dị otu a mara mma like this denwe n'okpuru imi ya na ihe a ga-ezetelekwa ihe a ga-ezete na ọ bịa ọbịa make arrangement ya kporo nwunye na nwa ya nwoke na oriri shi n'ọja nwaanyị ga-agwa ihe ọ ga-eme ọwa mahụ na o kwesịrị otu mkpụrụ nwa nwoke na aka nwata nọ pụtara chewe ukwu kigodo ya diọkpara o kwesịrị ịkụbem nwa nọrọ n'akwa na ya marakwa ihere ya mma ugbo na ya lowe bịa mana kporo nwa nọ ọ wụrụ gara ntara ya ụlọ gara ntara ya ụlọ ọ sị ya bewe gwa ọnkụl na ya ga-elota nwunye ya gwa ya dat na ihe ya chọrọ ịgwa ya wụ na ije na ọ na-ala na ọkpọrọ dagel bata ebe a na ya na ya bụ ga end marriage na ọhụna this house na ọ ga-abata n'ime n'ihi na ụlọ ha bi na duplex na ya ga-abata n'ime na ihe niile wu ihe e nyere ihe niile ya na ya bụ nwere jointly na ya ga-eseparate ya ọ gaga alụọ second wife ha chọrọ ịlụ ya elekiri ya manya na moto lawa village ka ya laruru ya ga-eme ka arrangement chọtara nwatakịrị self-contained kpọrọ ego ebe a obere ego na ya n'aka ya gwa ya sị o jidego n'ego na chọwakwanụ biznes ọ ga-eme so that ya lọta ọzọ ya lọta ọzọ enye ya ego were bido that business nwunye asị ya o nwanyị mba nnọọ mza ebe nọ ntara ya chọtara nwunye compound ebe ya chọtara nwunye nọ ya ka ya nọ 3 weeks ago na ebe a ka nwa na nwunye nga ya chọtara na ọnụrụbedo hụ obirube 2 months ebe ahụ ya ma ihe akụga gbara n'isi gba ya tem n'isi gba hulehu ya gbajaa ya brain na nwa ọma ya anụ ntara ka nwunye na nwa ya nọ n'ime ụlọ palọ ha ghere ya na ma ya nyegughere landlord ha nkịta keji nkịta apụta hụ nga nwa ya sọrọ na palọ na room ya obi chọtara nwa ya nkịta makpuo nga aga tọtụrụ nwa ya taa ya rie ya ihe nkịta rireshi nkịta erie nwa ya ihe orireshi lụtụrụ nwa ya taja ya tawasacha ya okpokirishi taa nwa ya rie ya vebipa aka ya taa ote ya na akụrụm ihe mgbe otu aka nwa ya nọ n'afọ nkịta tagbuo nkịta nwunye na nwatakịrị mụrụ ya nwa ga gbara ụmụnne nna ya pụta n'igwe owo obere heat everywhere dị very hot obi agbawa ya mgbe e nwetara the news ya gwa nwunye si na ihe ahụ ọ chọrọ ọkwọ mere na o werere shuga tige n'ọnụ gakuru egwe mmiri olugbo wụkwasịrị ya na ọkpọrọ nwatakịrị nwa ọma ya na ya bụ nọrọ na big house kpọrọ nwatakịrị kpọla chụla nwa ọhụrụ village nwa na-enwe ihe ọ nabitere nwa na-respect ya ngwa ọsọ nwatakịrị nọrọ ka ọ ga-anọrọ mgbe o dewere na security house nwatakịrị challenge kwa ọ nụkwa eshigwa ebe a bịa hichaa the big house hichara ya ụlọ mere ihe niile kuru nwa nwoke ka ige ọ chụla nwa na village akwa nchụla ọ chụlara nwa nọ ọkwa nkịta eriele nwa nwoke nọ ntara na nsogbu na ihe ya sị ka ya gwa ya na ya alụchana na ya n'ọhụrụ ihe ahụ nga ahụ ndụ ya ji ya na o were n'ọhụrụ ndụ ya efere ahụ ọ na-eji enye eri na ya kụwala ya kpọọ nwanne nwunye gwa ya ihe mere nọ kpọọ nweta onye ọbụla na-eti ha na-akpọ nwunye na-abara ya eburu ngwongwo chiri efe nwere ngwongwo ya hapụrụ eso lekwe property lekwe big house lekwe duplex na o lekwe ụlọ ka ya lawa ka lakwuru obere nwa ha na ọ wee bi ya ahụ ga ya eji nwaanyị na ọ gbara wiked nke efe adịghị na ya nọrọ nga alụwa na ya ote ya na krom mgbe ya nọ n'ụlọ kemgbe ahụ na-akọnsol obere nwa ya si ya na-alụgachi ya n'ala na ihe eluru ugbo na ọ wee bịa tọọ ime lakwuru ihe nwunye na ya ekwuola elu ugbu ala kwuo ntụtụrụ kwuo ekwere ụmụnne nna ya sịkwanụ nwunye na ọnwa anwa lota na compound a na ha ya mara dat na ha enwe nwoke ọhụrụ n'obi a na o so na ihe mere nwatakịrị nkịta ji rie na ọ dị evu na ihe otu mkpụrụ ihe ọwụọ mere ha jiri gbaghara ya sọ ọ wụ ezigbo nwaanyị opportunity ha jiri kpọọ ya ezigbo nwaanyị
ka o ji ya kwa aka emebie ihe niile. Na mgbe ahụ ọ ma na ọ ga-ebehave like this, ọ gịnị mere o ji ga-akpọtawa ebe ọsọ ha chọtarala di ya nwaanyị ka ọ wụ chọtakwara achọta sị ha ọrụ nwa nwatakịrị abịa mụọra nwa ha nwoke ka ọbara ha ka nkịta tara rie n'ụdị ahụ. Nga ha nwere ụlọ onye ọbụla n'ọfụma kwadogwenu di ya bịa rufuru ụlọ ọsọ mba ụlọ nwoke arụkwana kemgbe okporo ekpokpo nga a na denwe wuri kpuo n'ime ụlọ every time ọ na-agwa ya na duplex ọrụ na Abuja na ọya nwe na ọya nwe na o lekwe dupụtawa ya na ya nọ n'ụlọ ụgbọelu nwunye na-akpọ ya na-arịọ ya ihe o ji agwagazi ya wo na o chetakwa ebe ije ya na ya abụọ na nwatakịrị na-ekwekwe ọkwa ya nwetere na all this na all that na nwa mba na mgboto weterela ụlọ akụkụ na ya chọrọ end marriage ka ya na nwunye na ugbu na ihe okwu ga because ya mụtara ya nwa nwoke na ya because ya mụtara ya nwa nwoke na m jụta elu unu na ọ wụrụ na ole ha ị ga-eme na ya nọ na village ugbo mụ nne nna ya na-arịọ this girl onye ihu na-arịọ anyụ azụ na-arịọ nwatakịrị na-eche ibeke mkpụrụ obi nwoke enwe landlord nwe nkịta ka onye ka ahụ ọ dị mbụ makpuru n'ala arịọ si ihe ọbụla ọ ga-egwe so gbaghara nkịta kwa na-egbuole nkịta the man na-eti nwatakịrị okpu akpakara okpu nwa nga gara aga emeghe keji nkịta ihe mere nwatakịrị nga ọ nwụrụ anwụ karị mma ya elelite anya sef landlord denwe n'onwe n'ọnọdụ ya nwezi ihe ga-emele the man dị sorry kara ihe niile mere a na-arịọ nwatakịrị ya gwala ke ntakịrị na ya anaghị alaghachizi ebe ahụ ke ntakịrị nyezie condition na the only way ya ga-eji nnabata may accept ma ọ gara divorce nwunye ka isi n'ihi na o mee ihe niile o nwere ike ime na ọ ga-divorce rịrị ya na ọ na divorce ya na ọ bịa divorce ya nwa ka ya lagala ka chọrọ di chọrọ onye ya ga-akpọ dike ya na ya ma ihe ọ gbọrọ ihe ọ rịọrọ before ya kwere the only way ya ga-eji mee ya nwa nwoke nwu di ya kogaghị bụ ihe ga-eji mee accept ma ọ gara divorce nwunye ka isi n'ihi na ya ga-amụ ha kwa nwa somebody ka na-control ya somewhere nwa ya agaghị enwe security na ọ ga oge gara nwunye okwu ka o ji ya eji wulata village ọ lụrụtekwa bịa ahụ ya kama ọ ga-akpụrụ elaghachi ọ ga-achọtara ya ụlọ ya na ịgazie without di n'ezie ya luzo ihe niile luzo nta luzo ime mgbe efiri na ya alụọla di enwe na mmadụ ka ya bịa ntụrụ bịa iluzu ọkpọ ihe Chineke nyere ya no condition ka nta wetara na a ga-divorce ya nwa ka isi before ya na-ekwere ma ọ wụ ya si bịa divorce and nwaanyị mba nọ n'ike ịgbara igbo na ya na aga ịtụ nwaanyị ọzọ na ọ dịghị ya na nwatakịrị na ọwụ ihe niile ya chọrọ na nwaanyị ma a sị ya ga-alụwa ha nwaanyị ọzọ na nwatakịrị dị ya ahụbeghị nwa dị humble like this girl before. Na mgboto weterela unu akụkọ na ugboene no condition this girl wetara na and the condition ahụrụ ya mma na ya likiri ya na ya gwara the girl na nsogbu anọ ya gwakwara na nwunye silekwe condition nwatakịrị wetara ọ ga-enwetere ime na-eme ya nkụta ya nga ọ tara ya na ọtọ na ya ọ sị the only way ọ ga-eji lughachita back wo na divorce ya ebe ọ hụrụ ihe niile na ugboene ya nwa kwanyegara n'ime ya nwa kwanyegara jiri n'ime wel ya chilie ihe kwere ụkwụ kwanyega ya isi n'ime na ya biko kwakpo onwe ya ọnụ na marriage ya na ya bụ n'ike agwụla ya na o teele ya gbalịala na ya gbalịala in fact ya regret the very first day o mere approach na ihe fili na ọwa ịhụnanya na ọwa ịhụnanya na o jiri nye onwe ya shed rulo ndụ ya tọọ ya tụ ihe were mere ihe masịrị ya ya na-emekwere ya dị grateful not knowing that o ji emerega ihe masịrị ya na ọwụ na ọ hụrụ ya n'anya o nwere interest of him at heart na ọ ga-protect nwaanyị ya eji aka chọta mgbe ya rejectịrị ụmụnne nna ya mgbe ya nwere opportunity ịga chọrọ nwaanyị ọzọ tọọ nwaanyị ọzọ ime mee dịka ụmụ nwoke ibe nọ n'ihu ịhụnanya nwere ebe ọnụ na respect na ime appreciate ebe ya na ya bụ ọ shiri bịa kpatara ya jiri stay away na ọ ya nwere ga kpọta this girl nwa ịga ya n'elu ya tọọ ya ime ihe o mere ya wụ na elekiridele nwa nwoke na ele nwa nwoke ruu ọ napụ ha ya na nwunye sọ nwunye egburu le ihe ọ ga-eji ya ya sọ ya napụrụ ya na because ọ kpọrọ na nwa tinye na moto without ikikere aka ya ọma ihe wụ ịgba Abuja na by road alawa na ọrụ ihe insecurity arịaga ọ jụ ha ese ma ọkwa na ụmụaka alawa ndị Fulani buru ha n'ụzọ o nweghị ihe consider ọ gwaghị ya otu ịgafe ụbara ya na moto wela ya village ha laruo n'obi ọma still ihe ahụ ọpụpụ a nwa apụrụ ya n'okpuru akwa ya wụ na nkịta eriele ha nwere nkịta ebe ha bi nwa ahụ nwe ihe oribigidegị na Abuja na ya agaghị anọ na that big house that duplex ahụ ọsọ ọ na-eji every time ya eme ọsọ ụlọ na o lekwa ụlọ ya na-alụọ ha na ya gbalịala nwa ya ma ya
ada enwe ya ma esho ndị di ya o feel na ọ ga-abịa ọ na-achọ ya bịa ya ga-anabata ọsọkwa na ọ ga-abịa na ha bye bye onwe onye na-eke edi onye ahụ riri na o mee n'ihi niile o nwere ike ime na ihe condition nke ntakịrị this young girl wetara na m jụdelu ụnọ na olee ihe unu si ya mee ma ọ bụrụ ụmụnne m na ahụ ụtọ ụwa na-arụ ihe kọrọkwa ka mgbe mmadụ kpaliri egbe kọkọ were ọnụ egbe chewe onwe n'isi puulu otrega ya ekwuja ya bren onwe mgbe ọ ga-aha ịga n'elu ụwa na this young girl this girl ofi na-enweghị onye nwe ya ọ kpọrọ na nwa ga-awụ determinant na nwa ga-emecha gwuo ebe di ya ga-anọ o nwere ihe ị ga-eme mmadụ ya sị na ọ bụrụ na ọ ga-eji ndụ ya na gị wepụ aka na ya ga-adị comfortable ịzụ onye nwụrụ anwụ dani ndụ ya nọ n'aka ọwụ ya bụ ihe n'ugbo nwaanyị n'ugbo mejọ sachara elu n'ala oyi imagine inweta this type of girl ya eshikwe na boys quarter n'afọ ime na-asa avụ n'ihi na enweghị onye ọ nwere ya were ṅụmere nne were ṅụme ihe bụ isi ya nọrọ wee ebe ọ na-anọrọ o rurughị ya because gịnị amamihe ọhụrụ nna na ya sọsọ ya ma ihe ọhụrụ mana o doro m anya na nwaanyị a na-akọ akụkọ ya n'ụgbawụzi ha ụmụaka ugbo di ya hapụrụla ya duplex ya na Abuja hapụrụ ya elu n'ala gakwuru obere nwa ahịa na-asị onye nwere mmadụ ka onye nwere ego the man anọ n'ụtọ this young girl nụkwa n'ụtọ nwa nwoke ọ ga-ala ikeke na this girl gbarakwa egwu ha gawa ka ha nwee ike na ya chọrọ ime iti ọ bụ condition this girl kara ka nwunye ya na ha arịọla ọrịọla kpa ugele mechasị kpọrọ the girl bịa ka ya pụzie from the main building ga nazie na boys quarter de ya na nwunye lọta na ha bịa nọrọ na the duplex na ha bịa nọrọ na the main house ya si ya na ọwụghị ọnwụ nwa ya ka ya ga-eji ọwụghị ọnwụ nwa ya ga-ebute change of plan na ọwụghị ọnwụ nwa ya ga-ebute ya ga-eji bịa digara n'ụlọ big house 4 bedroom dup na empty 2 rooms so na ebe ahụ na-enwe ihe eji eme nwa ya nwa were otu ya na ya bụ ọnụ n'otu obere nwa bụ nwa ya n'afọ agaga nọrọ na security house achụla security ọ na-eji abịazi ọrụ n'abalị ụkọta ya ala ọzi nwa ahụ na-ebi egogheziri gate ma onye lọta nwa na-egoghezi onye keke nwoke rụọ n'abalị nwatakịrị arụ n'ụkọta ụmụnne m o nwere ụfọdụ akụkọ a ga-akụwa nnọọ like this gị na-ajụsị onye a na-akọ akụkọ ya na mmadụ kọwa gbara kọwa ewu onwe otu ahụ sọ m shi gbotere ọnụ ka m shi gbotere ya ọnụ ọsọ m ji unu na ọwụrụ gị ole ihe ị ga-eme o weta m shi gbotewara ya ọnụ ọ ngọ ha m n'ọnụ dodere ọnụ